ihe ụfọdụ na-abịara ọsọ n'ịbịa mee ihe ụmụ ihe awere ma ọ bụ ihe ite. Ha sị na some boys na-atụ egwu na ọ na-ewe isi n'isi. So anyị chọrọ ka ịkọwara ha ihe dịka na ọnya maka ụmụ ụfọdụ nwere obi ịbịa mee mana egwu na-atụ ha bụ maka ihe iro isi n'isi ahụ. Ihe gbasara ife a niile bụ na onye ọbụla na-eme dibịa ma nke ọjọọ mara nke ọma. Awele adịghị ewe isi mmadụ, awele adịghị ewe mmadụ, awele ọbụla n'ụdị ọbụla adịghị ewe mmadụ. Mana ife iji wee ma awele ha bifega akọ, bifega asị, bifega ọra ntị, asị ga-eche ike n'ife a onye a mere alụ asịba. For example, unu ekele ahụ na asị na-eji human pass agwọ ọgwụ na-eji nke agwọ ọgwụ. One thing bụ na onye ji human pass agwọ ọgwụ ọkwa mmadụ bụ onye ahụ. Iji mmadụ ịbụ mmadụ were mmadụ na-agwọ ọgwụ. Onye bụ na ịkwanyego n'onwe n'ọgwụ. Ma onye agwọrọ ọgwụ ma onye gwọrọ ọgwụ isi ala isi ha ncha na-abalị ha bụ ife. Dibịa eji mmadụ agwọ ọgwụ. Dibịa eji mmadụ agwọ ọgwụ. Ọgwụ abịa okoma ya na onwe ya. O were ya were onwe ya. O were ya were onwe ya. Maka na onye kwadoro ga-ewere ife ọjọọ ebe ife ọjọọ. Ịchọrọ ime ife were ife ọjọọ bido ife ọjọọ a ga-abịabeghị. Na mmata nke m maka nsogbu amadebe awele bụ ihe dị very easy. Onwe ndị na-agwọ oke ite si na na-agwọ oke ite a na-eme gwogwogwogwogwogwogwogwo ụfọdụ amara ihe a na-eme onye azụ na na-agwọ igbo na-agwọ igbo ọgwụ ejiri ọgwụ egwu egwu ọgwụ abụghị ife eji egwu egwu maka ife njikwa ọgwụ bụ onye na-eme ọgwụ si na ọ ga-emerụ mmadụ awele gụ nwa na-eme awele iwere awele nye ọ na-eme awele ọ nwere awele nwere ka ọ nwere awele ọ maka na o nwere awele ka o ji enye eweta ọsịsị ji epụta mmadụ gbuo ka o wee mee awele ọ bụrụ ya bụla ka chi ya yara awele. Awele bụ ife dị n'aka o si n'anya ọ dị n'aka ọ dị n'ife ọzọ obido taa kwọba ọzọ utinye ebe niile dị n'ụwa maka ọmanga aga onye mere ụfọdụ pụtara achọwazie strategy ma ndị ejepụta arụsị ebe ọzọ ma ndị ga-apụta arụsị ndị ga-asị ka eje gbuo mmadụ. Ife anyị niile bụ ndị na-eme ife ọjọọ bụrụ ụzọ awele ka ha mee maka na ha nwere awele onye nwere awele ịbịa bịa were ọjị nye ikwu n'iru mmụọ okwu ọwa ya bụ ọjị gọdo mmụọ mere obere ife awele alụba n'ụlọ ife nwe awele ife ihe eji ife ndị nwere akụ na uche onye nwere akụ na uche bụ obebe mmadụ obebe dibịa isi dibịa gba alụ afa ọ gbasa alụ afa na-elebe gịnị dibịa anya ugegagha n'ime mmụọ na ya anya ma na onye a ọ ga-emenwuru ife ebia ọzọ so yonata ego ọya mere ụfọdụ si enwe nsogbu tata mụna gara abụ nwere awele nwee ndị nke nwere awele pewere oke ọchịchị ụwa wee rigbuo awele chukwu na-efe tinyezi aka ọsụ na ọchọ ka ọ dịkwuo ma pawa kedu ife na-adị ma pawa awele a chukwu nyere ya ịdị ma pawa bụ gịnị imewe ezigbo ife karịa nke ị na-emebi mebesara aka chụba aja mmụọ gbaba aja mmụọ ụzọ na mmụọ mmadụ na mmụọ ọnwụ ijuba ha bụ aja ife ị na-eme onye ha mere ụfọdụ nwere awele ụfọdụ bụ ndị a goziri agozi a na-eme dibịa agọzie ebe a kwụsị okwu gosi ọfọ tie ọfọ ọdụkafasikwu mana ụfọdụ ego bịaba mana ego nwe ka o si eme a sị na ego bụ ntọ ọfọla ịbụ ego bịaba obodo lụọ ahụ ma enyibizi ihe ije Togo ọrụ Ijipt
ego ole ka eji eji Ijipt nye ya eme afọ ọgba visa dị Ijipt iji bute arụsị n'Ijipt ọ na-erijukwa afọ o nweta ogogbo ego lụsị ụlọ nwe ife niile ọ chọrọ o jee ebe ọzọ pụtisi arụsị ya chọzi ka abụsị alụ highest person na the whole ụwa niile ya wụta highest mgbe ahụ ọ jere ije a ka mmụọ awere adị a na-arụ na gịnị napụrụ ya onye ọbụla nwere awere ịma mgbu onye ahụ nwoke ma nwaanyị nwere awere tụmpụ nwaanyị enwe ndị bu awere pụta ụwa ọ bụrụ dibịa mana chi ya ere awere onwe ndị na-agwụrụrụ ọgwụ mana fa na-eme ọfụma onwe ndị na-agwụrụrụ ọgwụ mana fa na-eme gịnị fa na-eme ọfụma ịbịa nso ifu na ihe ọ na-eme bụ aja ka ọ na-achụ ọ chụpụrụ ndị otu ya aja ochebefe fa na-eme kwụba aka ya ọtọ fokọs lọgụ a na-abịa onye ahụ nje dị n'ife a ekerekwa egwu o ji dị ka ọ bụrụ ọgwụ niile agwọ na-ele bụ dat na onye nwe ya bụ ọgwụ nwere ike ọ bụrụ na awele dị a na-arụ n'ife onidi bụ ijegọ anyanwụ asị ijegọ anyanwụ ya ma ọsị ijegọ ndị mmiri ya o mere ife a niile o nwere ike lụba ya bụ ọrụ alụba ya ọrụ ezi ya dịka ọrụ ama nga ọrụ a enwe ishu mana ọrụ ọbụla efolo mgbe mmụọ onye bịa ịrụ onye bịa ka meere ya were mmụọ ji bịa dibịa gbafuo mmụọ ji bịa ọmara ife mmụọ a na-eri o buru ụzọ onye mmụọ a onye mmụọ a alụsa ya bụ ọrụ ha adịghịle ụfọdụ bụ ndị aka fa adụrụ ọcha osisi kwa ọrịa were ị na-emebi ụzọ mmadụ ịbịa na laịn ebe a na-ele apịa ijego ụgwọ ọgwụ mebielu mmadụ apịa ọchị ile oluka nke aga nke ya ma nga mgbe ị ga-atagodo afụfụ njọ niile ime bifọ tupu nke wee nwee sọ ife dị na abịa na nke a ife dị na ọtago ya na onye nwere ezigbo obi ọgwọ ihe n'ọgwụ ọ ga-aga onye nwere ezigbo obi aka ya na ọchị ịgwọ ọgwụ ife dibịa ya eme bụ dibịa ya na ife mmụọ so obi ụwa mmụọ dị na ndụ elezie mmụọ alụ ya bụ ọrụ ọga igbochiri mmadụ ụzọ mgbe ụfọdụ abụrụkwanụ so ije gwa ọgwụ iwe ike na onye achọ ije obodo oyibo na onye achọrọ ihe hapịa ijego ya asị nụkwa na onye achọ ezigbo ori bifọ ife n'imebigo obodo oyibo ha achọ eze ya bụ life is all about give and take that is all about life mana ụfọdụ aghọtara nna ekelekwe gị